Chei, anya mmiri juru m anya o. Kedu ọ ga-akọrọ? Ụnụ afọ ka nne ji mụchaa nwa nnọọ nọ n'elu na-achọ ili ụmụ ya. Kedu ọ ga-akọrọ? Ị na-afụ dis video gị na share ya. Ụnụ ga-afụ ka ụmụazị na-ata anụ ọchị dakpi n'ime mmiri erie ha. Hey, nsogbu dịkwa. Share the video. Hey, Chineke, ụmụntị na-atọ ọdịrị na mmiri riri ụmụntị na-atọ once ofu nna ụmụntị na-atọ ofu nwoke nwaanyị na-abụ ala ili ha ka a na-egbu kịta ikwe ala ili a na-egbu ala ili na-atọ ka a na-egbu ofu nwoke nwaanyị na-abụ a sị na ọmị egwuregwu andị mmiri ezuole ọmị ahụ were tochie ha marọ na ebe ahụ ọmị ha echesi na mmiri ịdọ n'ọrụ onwe jee ebe ahụ iji were ihe lekwa ọmị ahụ ka m na-ekwu ebe a lekwa ọmị ka o jeje were akpụ ụkwụ ya nọ ebe ahụ ọ dawega na mmiri nwanne ya nke ọzọ eme ka o jee dọpụta ya deekwa na mmiri ka ọzọ ejekwa ka ọ dọpụta ya deekọ ịtọ ụmụazị na-atọ ndị nwụrụ anwụ ụmụazị na-atọ nwụrụ anwụ lekwe ha ebe ha nọ na ofu nwoke nwaanyị na-abụ ofu nne mụrụ ụmụntị a oge ikwu ihe ụdịdị oge ikwu ihe anyị obi oge eji wee dị ihe nna m biko ikwe ụdị isi ụmụanụ obi oge eji edi ụmụntị ụhapụsịrị ya ụmụntị na-atọ once ofu nna ji ụmụntị na-atọ ọnwụrụ ọwụdị nke nwụrụ ndị n'ezide nke anwụkwọ ha niile nwụrụ once mmiri richara ha niile ọmị ekworo iko n'ala riri ụmụntị na-atọ ha